Igbo mụrụ nze m ọzọ, ekele m unu. Aka m bụkwa obere nwaada Chimaputa Nwoye. Abịara m ịgụpụtara unu abụ Sọnet nke Maazị Nwoye dere. Chetakwa na agwara m unu na abụ Sọnet bụ abụ nwere ahịrị 14, ya bụ 14 lines n'oyibo. Nke ọbụla n'ime ya nwere nkeji 10, ya bụ 10 syllables n'oyibo. Isiokwu ya bụ Amazi m aha a ga-akpọ gị. Atọgbọ etụtụrụ gaa ihu, akpọchie igbuwara heburu, ịtụdo ndụdụ na-agbakpọ, ịpụrụ gbazia ihe onye ji, ịtọrọ zoo ọba ekwentị, ịnaba akụ karịrị akụ, ịkpara mkpịsị odee n'aka, idekọ ọba ego obodo, ịnọrọkwa n'ihu ọrụ kwa mgbe, ị na-eri aka azụ gbogbo, atụsịa akwụkwọ nghọpụta, ikpofuo ihe atụrụ, kpọziara ọha ihe sọrọ gị. Amazi m aha a ga-akpọ gị. Ka ọ dị na mgbe ọzọ.